is your boy DJ S Shine Best International. Services Limited. Akana balanya bia. Clearing and forwarding kidi karisia. Fetch and forwarders. Onyoma biko gabanilu.
mmadụ biko bịa kenene n'ụwa n'ụwa mmadụ abụlọ ya Okechukwu nwa Kletus ozuru mba n'ụwa bịa kene nna anyị na-ekene iyo aka na-agbalụ ụwa ibu onye ọma bilibo oke maritime service Igbo nemo Igbo ọkwafa ka anyị na-ekwu anyị eluo na Mozambique egwu anyị jele Mozambique onye ọma ka anyị chọwe jebenu na nwanne mmadụ abụlọ ihe n'ezie n'uche linki n'ezie n'uche linki n'ezie n'uche linki onye na-ajụzi m ma ọma ọha enwere odogwu n'ụwa donu odogwu ebugo na yala yala Mozambique ka anyị batara ebe n'ụwa donu uche linki ya onye ojoko wee mala n'odogwu n'ezie na mụ na-ekwu ike na-ajụ alili na mụ na-ebe uche nnokolibi ya nwa bụ ugogbuzu nwa mfe nwa nke n'ịchakekpo n'ụwa donu na mụ gaba n'ilu n'ụwa nụ inwele ọdịda ọzọ nụ maka na mụ nọ n'ibe na-eme n'ụwa ndonu onye ọmakpa onye gobi ya onye gonu na kọ ujerio na Mozambique ọtọ ezi nwanne ujerio na Mozambique uche nnogolie onye chọta nwa bụ ugobuzie nwa be nwa nke n'ịchakegonu n'ezie ndị ike dị gị na luo nne n'ụwa n'ike ndị Pentikọst ya gaba n'iluo nne n'ụwa ọ chọbala ọdịda gị onye n'ụwa nruo ndị osimiri ka ọ gafuo uche ligio na Mozambique mewekwe ka ise mene n'ụwa nwanne mmegene gbaliri uwe Chetekwe yego na chiki bala jebe n'ụwa donu Chetekwe yego na chiki kwuru owe jebe zenu uche linki biyo onye moto nwanne m biri n'ụwa n'ezie ike na-ajụ alili n'olumba ebulubago n'onye amụma n'olumba agụsi agụla nyo n'ụwa ọ bụrụ onye ilo na-agụ n'ezie na anya abata gbonuo ọkwazụ ụgbọ na anụ ihe osimiri na-edene n'ụwa donu ezi ndoji malụ obodo onye na-ajụ ma ọmọ wee nwere odogwu ayi ikukwalete onye ọma bigo wee tụkwanụ ọnụ na-ekwute ya ọma n'ụwa ọnụ na-ekwute nke dị njọ ọnụ ya wetapụta ya n'ụwa ụmụnne m na anyị ga-edebe maka na ihe Chukwu kwuru n'ụwa n'ezie na ya ga-emenụ ụmụnne m onu ihe Chukwu kwuru ga-eme n'ụwa ihe Chukwu kwuru ga-eme ihe Chukwu kwuru ga-eme n'ụwa ihe Chukwu kwuru ga-eme onye nnukwu ebe gị gabala n'ụwa mgbe anyị na-eje oluka anyị lụrụ n'ụsị ya ịpụtazie n'azụ wekwudobazi anyị ị na-ekwute anyị one n'ụwa ọ bụ gị bụ chikere anyị
bia n'ezie ka mụ na-edeuge n'ụwa do ihe Chukwu kwuru ga-eme n'ụwa do o nwere onye na-ama Chukwu aka n'ụwa nyapụta kene ka anyị fụ ya ejila amamife akpata ego oyibo n'ụwa na ego si na chi yo mana ego bụ na galaka n'ụwa ihe Chukwu kwuru ga-eme ihe Chukwu kwuru ga-eme onye kwutozi na njọ n'ụwa na ihe Chukwu kwuru ga-eme ọkacha kekekelu ụwa ezokwago ji ike mmadụ Chukwu onye si n'ọgadị n'ụwa nwanne m n'ezie n'ọgadị British na Colombia ezo onye menne m nne n'ụwa ezoghị m British bịa onye ọma na Colombia ezo onye menne m onye ọma na Amsterdam bịa n'ezie na n'ilu Amsterdam na Holland ka n'ilu ezoghị m bịa British yo ezoghị m ife ike menodokwo n'ụwa maka na isi nwezi adefu na mmanụ ezonye menne m obi ya ebulobịa gị si bi ụwa onye ọma na-agụata gị ebuo onye ọma bili ya yesa afọ biko bịakene nnu onye ọma n'ozulu mba n'ọbụ n'olumba ka isi debeze nnu oke maritime onye ọma n'ịdị mma senior brother bịakene nnu lezienụ oke maritime services limited aka na-agbala anya bịa clearing na forwarding gị dịkarịsịa freight and forwarders onye ọma biko gaba n'ilu lezienụ onye amụma n'olumba n'ezie na anyị eloteghị ezigbo mmadụ biko bịake nnene n'ụwa na nwa mmadụ abụlọ ya Okechukwu nwa Kletus ozuru mba n'ụwa bịake nne nna anyị na-eke nne ya aka na-agbalụ ụwa ya ibu onye ọma bili oke maritime services Igbo neme oyibo nu ọkwafa ka anyị na-ekwu anyị eluo na Mozambique egwu anyị jele Mozambique nu onye ọma ka anyị chọwe jebenu na nwanne mmadụ abụlọ ihe n'ezie n'uche linki nu n'ezie n'uche linki nu n'ezie n'uche linki onye na-ajụzi m ma ọma ọha enwere odogwu n'ụwa donu odogwu epugbo na yala yala Mozambique ka anyị batara ebe n'ụwa donu uche linki bịa onye ojoko wee mala n'odogwu n'ezie na mụ na-ekwu dike na-ajụ alili na mụ na-ebe uche nnokoli bịa nwa bụ ugobuzu nwa mfe nwa nke n'ịchakebo n'ụwa donu na mụ gaba n'ilu n'ụwa nụ inwe
nwere ọdịda ọzọ nụ maka na mụ nọ n'ibe na-emene n'ụwa ndonu onye ọmakpa onye gọbi ihe onye gọnụ na gọ ujelinjo na Mozambique ọtọ ezi nwanne ujelinjo na Mozambique uche Nnojie onye chọta ụkwụ nwebe ugo kwụsịa nwebe nwa nke n'ịchake gwonu n'ezie n'ike dị gị na ruo nne n'ụwa n'ike ndị pentikọst ya gaba n'iru nne n'ụwa ọ chọbala ọdịda gị nne n'ụwa ruo ndị osimiri ka ọ gafuo uche ligio na Mozambique mewekwe ka isi eme nne n'ụwa nwanne mmekene gbaliri uwe n'ụlọ chetakwa ihe gị na chi gị gbala jebe nne n'ụwa donu chetakwa ihe gị na chi gị kwuru onwe jebezenu ucheri nke biyo onye moto nwanne m biri n'ụwa n'ezie gị ike na-achụ alili n'olumba eburubago na onye amụma n'olumba agụsi agụla nye onye n'ụwa ọ bụrụ onye ilo na-agụọ n'ezie na anya abatawo ọkwazi ụgbọ na anụ ihe osimiri na-ede n'ụwa donu ezi ndoji malụ obodo onye na-ajụ ma ọmọ wee nwere odogwu ayi ịkụkwalete onye ọma bigo wee tụkwanụ ọnụ na-ekwute ya ọma n'ụwa ọnụ na-ekwute nke dị njọ ọnụ ya wetakwula ya n'ụwa ụmụnne m na anyị ga-edebe maka na ihe Chukwu kwuru n'ụwa n'ezie na ya ga-emenụ ụmụnne m olu
mejeje mbana igwe bike n'unu bike ndị igwe bike mabasị m keneliba onye ọchịchị ndị igwe bike maka na ọchịlị mma na ọ ga-achị ọzọ enugo neti m keneliba national president chief barrister Savalu Dio Onyoma dara nwa nọ n'eze n'ihi ala odogwu CEO Valuco Companies Nigeria Limited Federal Chartered Institution of Is your boy DJS Shine Best International? onye ọchịchị chịrị anyị gaba wololololo onye banyị n'igwe bike ka anyị bụrụ ịgba n'ababa anyị ga-ezute ndị aba bụranchi ọkwụnụka anyị na-agbọ n'egwu ịnọle ya ichie Jude Awugosi ichie Nwachimalugo bụ odogwu ọgaranya ya bụ chairman ndị aba chairman aba branch ihe ala social club igwe bike ya bụ director area foundation international school na aba onye ego n'anya keneyi ichie Julius Udoji eze ebube ndị Igbo n'ihe ala ọdịmgbe ma ọgọ na aba ya bụ CEO Stanjepent Industry Nigeria Limited oyimeze bube na aba daalụ o si mụ kene ndị memba niile memba ndị aba ayaka na-ekene unu ọya adịlụ nọ mma ewe igwe bike sochakụla bụ n'ihe ala ndị anyị jide ebube ndị amachi mere eze na nwa ndị ejide ebube ka ibilie onye igwe bike ka ịgbaba igwe bike sochakụla bụ n'ihe ala ndị anyị jide ebube ndị amachi mere eze na nwa ndị anyị jide ebube ka ibilie ka anyị na-abịa n'ugwu bụ ranchi anyị ga-ezute ndị ọkasị akasị ndị igwe bụ ike Enugu bụ ranchi amaka enole ha isi eburodo na nwosu na-elolo ya ayaka na-ekene ya bụ chairman Enugu bụ ranchi niile gentleman by excellency na ya adele ya Baba say good to see Obi Daso Ogwafi no zakwani ala nina Onye maiji debulo Oya dele yebike Nze tia wada sudika Obi se Wano kumwese ni ala Obi se numwese Ayaka neka na Shanta da kantante by excellence No ya dele yema Dr. Celestine Onukogu Mbeswe Ezoloma Eze nwanne n'Igadi Ozigbo ndụ Ejaman True Medical Doctor Ozigbo ndụ dalụ Ozigbo ndụ na ya ka na-ekene ihe ala nwere mmadụ ndị ihe ala ndị igwe bụ ike ka baba Chibalolo Alphonsus Ejiofor Dako Financial Secretary
Enugu branch daluo Regional South Manager Mentorito Oje nnekwu ego ayaka nekenunu Chief Oke Chukwu Dima Gwagwu Numeza wala Nihala Kisejo President General Nihala Tan Aya Dele Yimao Retired Assistant Commissioner of Police Celestine Emeka Enujuba Amulonye nego Oyimu Numeze Nihala Kisejo Nyabu Saketelani Enugu branch Odogwu Amulonye nego Ayaka nekene Ewe bike Kaiba bike socha kolabo ni yala Ndi anyi jide bube Ndi amachi mereze na nwa Ndi jide bube Kaibilio Oni bike Kaiba bike socha kolabo ni yala Ndi anyi jide bube Ndi amachi mereze na nwa Ndi jide bube Kaibilio Kuzende Enugu Anabanu Nnewiyo Igwe bike na mmadụ erike Enole ya Chief Saken Ogegwele Ezelome Oyimome Kamine Yabu Chairman Nnewi Branch Omeka nne ya Onye Melike nne ya Melivede National Treasurer Emeritus Wakwano ndị igwe bike Oyimo Chibarista sa Ayos Emeka Ọbụna dike Oke ife n'ihe ala n'ime Obi mehubeli Ọya adịle ya mma Ọgaranya Ide nọ n'ike Asegbu Ezo ogwagu n'ihe ala Oyimezu ogwagu Onye bulagu mere ibe siri ike Nyabu CEO Simako Ventures Nyabu Vice Chairman Nnewi Branch Ayaka nekenunu Ogwabi Chimezie Desmond Obiako Ogwabi ugodi n'obi n'ala Odogwu n'umeza wala n'ala kisi eje Nyabu CEO Chakademos Investment Nigeria Limited Nwoko Obioma Ọgaranya n'inwere ibe Chibiba Inwawulu Akụ nwata na Holland Oyem akụ nwata ya kekene Nwanyi ya l'obodo dike na ya adịlụ n'ụwa Enugu Honorable Doctor Woke mmadụ Chibike Mudanele Daluo Honorable Councilor representing Ifitiala Odogwu nwere ibu nwe ivele Ọgaranya Yabu CEO Upright George International Odogwu ni nwere ibe Iyala nwere mmadụ Chief Benson Chuks Ilogu Oyimutimo Omenife Principal of Principals Omenive ndị Igbodo Omenive Onyoma Chief Sir Iken Ụzọ K Idu Ezudo n'Iyala Nebu Eshaman Iyala Local Government n'obodo Anambra CEO CI Ezudo International Limited Kamole Baba Bodogwu Chibalochus Obatube Onyelolo nwe ya ọpasị ya Enugu
mana mgbe mmadụ ji nene ya n'ụwa ọda CEO AC Ụbatuba Investment Odogwu na Timberland onye ọma n'ibu ike Nzejanu Lucas Orazulike oyi mezi abakego oyi mezi abakego founding member Newi branch National Trustee onye ọma n'ịdị mma oya dịlụ mma Newi branch dalụ is your boy, DJ S Shine Best International. Ndị anyị jide ebube, ndị amachi mere eze na nwa, ndị jide ebube ka ibilie onye igwe bụ ike anyị gbaba igwe bụ ike igwe bụ ike sochakụla bụ n'ihe ala ndị anyị jide ebube, ndị amachi mere eze na nwa, ndị jide ebube ka ibilie na-ebute ike obodo mma na anwụ Lagos Eko anyị ga-ezute ndị ala ihe ala obodo dike ihe ala bụrụ ibu ụba Polo Musa Ima Ogwanobi Aneti Oge Ogwanobi Enugu ya bụ CEO Fesedo Motors and Entertainment Onyamani Gandio Chairman Lagos branch Iyala na nyekene Wale mese nwa bese Orazulike OON Yes mbume D2 Nobody age Omero randi bonine Omero rese ndibo na Lagos Mbume di second Wani ala obodo dike OON Ifugoni ala nwele madi Agalanya nyekene Yesi Igbo Lagos State Ezi Igbo chelani Okaina Deputy Inspector General of Police Kanyina Po DIG of Federal Republic of Nigeria Barrister Valentine Ntomchukwu Ike di ejemba Nobody alado Ike di ejemba Ayaka na boy Member National Institute MNI Member International Association of Chief of Police IAC Oyimu Chief Sima Ozo Kike Odumuni Bulago Iyadole Dike Executive Chairman Hogan Group of Company Limited Mr. Insurance Igbo Onye Diego Mogo Ozigbo Ndu Onye na-enye lobo laka Na ọgadele ya mma Iyala na-enwe nwule Ishie Barrister Judy Bell Ishie Iukwu Meli N'obodo Iyala Iukwu Emego n'Iyala nine Iyala na-agbazi egwu Iyala na-enwe nwule Enole ya Nyabu CEO Ferrato Industries Nigeria Limited Iukwu Meli Daluo Iukwu Meli n'obodo dike Haji Stanley Chukwudi obodo agwụ Ọgaranya n'inwele ibe Yezudo gburugburu Wanobi ala nine Otugbo ịnyịnya do Otugbo ịnyịnya odo Otugbo ịnyịnya Nyabu CEO Abamaka Production Nigeria Limited and Successful Stand Nigeria Limited Onye bike n'ihe ala dalụ Otugbo ịnyịnya odo
Mr. Jude Menite, EEO, Sonex Somek, Nigeria Limited, Akubeza one of Yalo, Akaneme Baba, Iveje Kekuke, Nana Loloya, Lady Neka, Osodi Emel, Osodi Emakowanya de Mao, Yahweh baby girl, Kaiba baby girl, Iwe Bika Sochakola Boniala, Ndianyi Debube, Ndamachi Menez na Nwa, Ndaji Debube, Kaibilio, Oni baby girl, Kaiba baby girl, Iwe Bika Sochakola Boniala, Ndianyi Debube, Ndamachi Menez na Nwa, Ndaji Debube, Kaibilio. Manu, I just to tell me all I need now. Ndi malo bodo ndi amma. Engineer Cosmia, Canelus, Ubozo, Executive Chairman, here lost such a club. You will be girl, Nkepota Cotunino. Nabu CEO, Carlos Miller Communication Nigeria Limited. Yaguchi financial sponsor, Igbo Bike Clubhouse, na Port Harcourt Nino. Onye nwele go na-eme ibe solonya. Sakisiri Chika, ọhaba na nye kene yi, ọnwa na-etiri ọrọ niile, ọnwa oyibo, Member Board of Trustees, Ihalo Social Club, Igwe Bike, CEO, Strike View, Security Service Limited, and Autobiography, Dome Limited, Onyego Nagekene, Onwa Netiro, Onwa, Chief Orazunike, Chamberlain, Uwa di kecho, Wanyama uwa di kecho, Odogu uwa di kecho, Ogalanya. Vice Chairman, Port Harcourt Branch, Onyego Nani Kenele, CEO, Max Shemba Nigeria Limited. Kaibaba DSP, Romanus Ike Budel, RTD, Odabondo Bako, Onyamando Bako, Onyama, Yabu Secretary, Port Harcourt Branch in the Ogalanya Nando Bako, Onyedindo Gabi Vedega, Barrister Okerio, Ohaba, Okuro Manina, Pioneer Secretary of Port Harcourt in the Okuro Radalo, Okuro Rapukeli Munkemo, Negabio, Aichibukenu Ibanugo, Kenu Ibanugo, Onyama Ibanugo, Oyimule, Ndakajobo Ndiboniala, Akajobo, Onye Jobo Nekwezioku, Onye Jobo no Naganiru, Onye Jobo no Newawele, Akajobo Nanya Keneo. Chief Patrick Jasamba, Anati Wokwo, Onyama Nati Wokwo, CEO, New Genesis Interior, Nigeria Limited, Onyego Naya Kekeneo, CEO, Lekki Villa Hotel and Suite, Nihala, Onye Bike, Onye Mwelego Nemibe Solonya, Ogalanya. Engineer Ifani, Obidaso, Akwenwebe ndi Bodalu, Akwenwebe ni Halinino, Nebo Brand Financial Secretary, Ndi Haladalo, CEO, Rock Makings, Aluminium, Nigeria Limited, Akwenwebe Biadulumo, Namana, Engineer Innocent Ikebazo,
nwachi obi oyi mụ nwachi na-emelibe odogwu nwachi na-emelibe odogwu nwachi na-emelibe ya bụ senior star oyi company onye ego n'ahịa ka kene nwachi na-emelibe n'ọbụchi yi na-emelibe anyị gbaba odogwu injinia Daniel Okwudilichukwu mba dị n'uju ọchịlọ zụọ n'ihe ala ọgaranya ngada ya bụ CEO Wellington Oil and Gas Nigeria Limited Mr. George Olanyeli Dulu Igada ya bụ CEO Rock Electricals Nigeria Limited Mr. Uchenna Awa Negadio Wokwa na solanya ndị Igbo n'ala wokwa na solanya ọ na-ebilobo CEO Uche King Furnitures Nigeria Limited onye ego n'anya kene igwe bike igwe bike sochakụla bụ n'ihe ala ndị anyị jide ebube ndị ọmachi mere eze na nwa ndị jide ebube ka ibilie onye igwe bike igwe bike sochakụla bụ n'ihe ala ndị anyị jide ebube ndị ọmachi mere eze na nwa ndị jide ebube ka ibilie Abuja branch n'ọya dịlụ mma ndị Abuja na-alụọ ndị Abuja na-rekene Injinia Chinesokwu Innocent Okolie ọnwa na-etiri ọrịa n'ihe ala Pioneer Chairman na Abuja branch Federal Nigeria Society of Engineers Federal Nigeria Institute of Management Charter onye ego yakwanu Chairman Nigeria Society of Engineers n'obodo Abuja n'ọya adịghị mma Chief Benedict Ndukwe Ikenga ndị ala onye ọma ndị ga-adị CEO Benchin Oil and Gas ọya adịlụnụ mma ekene dịrị ndị ọka branch na-alụnụ anyị ekene ụnụ ọya adịlụnụ mma ma igbe kasị m ụlọ telibe ụmụnne be ndị na-alụ obodo abụdebe igwe niile jekọ n'ụzọ onye bịala ụwa Chipadinus Ubanozia Wally Taylor Nobonya Bobo founder ndị igwe bike Dr. Paul Eziokwu Osofukwu n'ọdịkọna Chief Martin Ndukwe bye Ichi Esri Ọnụchukwu n'ọdịkọna Ichi Omekanniya Ijebi Ijawele Enugu Chief Dennis Odimgbe ndị ọma bye igwe bike na-echeta unu Chief Roman Usodidika ọ bụ onye bụ co-founder ọ bịala ije Ghana bye welololo ihe weligo ndị ọma ndị igwe bike Social Club of Nigeria na-egbulu igwe bike bule ihe olololo igwe bike bule igwe bike welie gaba enyi na-abụ enyi mgbada na mụta mgbada igwe bike bule
Afuso. Fine boy, no big boy. Money, no go school. Makanobro nego gara akwụkwọ. Iti boribo. Amma mpatara ego. Manega nara Afuso. If you go school, you go get. Even if you don't go school, you go get out. Now make I say, money no go school. Hayakata. Back. No be by power, oh, no be by might. How by his grace, kaya pate cross Hekelu wekesigo madu nyanyi foga. Ayaya, manu wanisi. Ayabala, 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 dike. Ife nekunenu wabuna kwewe. Akwa marebo netinyisi. Ife sorego nenu wakon. Hebo soroya konetisi. Oso kwa gebro graduate nenu wakon. Hega chari ma webo graduate. Ewo ego.
nwanne Awụsa na Yoruba no ka anyị nwere obi nwanne ụbọchị mberede nuo nwanne ka ya kpọnụ ka anyị nwere obi nwanne nwanne bụ ife ukwu ịma na nwanne amaka no onye gbuo nwanne ya no ọ bụ ya na onye ga-ebi no ka anyị nwere obi nwanne ka anyị nwere obi nwanne o nwere nwanne nweta n'ụwa ụmụ ibe ụnana n'onumu asị na maleme nwanne n'unu n'udo gadị ifugonu n'ụdọ ka atọrọ wee tọta ife nụ onye ọbụla wee n'obi nwanne na nwanne amaka na nwanne bụ ife ọkwafa adịghị mma anyị lụsolu ugbono efi emebi ise n'ife anyị kọrọ anyị kwụzie n'okwu febụlụ ọgụ bịa tukwu abịa mado gbatala anya ọsọ enyemaka Olisa bikonu ya nyere anyị aka na na-ebuzi ụmụ gị nụ ka na-egwanụ dị n'ọfịa na Naịjirịa ịkwa afọ ọbara ịgasinu n'aka ị na-eso ọkụ ọgbụgbanụ ọ bụzi ndị herdsmen ukwu na biko ya nyere anyị aka na Naịjirịa ikwu afọ ọbarịrị kasinu ọkwọ na-abụ mmadụ nwụọ na n'ala Igbo nụ anyị egbolu ya efinu kedu ka ọ ga-esi bụ na efi onye ugwu nwụzianụ febubezianụ mmadụ ịfụrụ na ọ jọrọ njọ obodo agha sasiwo maka na anyị nwere obi nwanne onye ọbụla nọzi n'ụjọ maka na ịfụnanya anago nwanne na-eje anya ukwu na-emegide nwanne ya n'elu ụwa mana ọ dịrọ mma ife sibike ọkwa nwanne ga ya akpọnụ agha sibike ọkwa nwanne ga-ebu ozi sibisi ọkwa nwanne ga-ebu na n'elu ụwa Chukwu okike ya nye na anyị ghọta Is your boy, DJ S Shine Best International.
na kwa ụbọchị na fa na-ebusisi onwe fa nụ heo mgbe na-ajụ m anya bụzikwa nwanne nụ na-ekene ka a na-ebu mmadụ ka a na-ebu ọnụ dị n'ọfịa na Jos na Benue steeti na ndị mmadụ na-ebu onwe fa nụ a na-ebe mmadụ ka a na-ebe ọkwụrụ. We need God's intervention in our country, Nigeria. Usama ya bogene, ya lebe gbanya n'ọdụ. Ya nwere ọtụtụ obodo na-esokwu na mbụ ma fa mesiri mezienụ. Ka anyị nwere obi nwanne, ka anyị nwere obi nwanne ụmụ Igbo. Ka anyị jebeze n'isi ọfịa nụ. In Agụata local government area, Anambra State. Na fa emezigonu na fa bụzofu na fa enwerozi nsogbu ọzọ chacha. anyị wee na-ekene His Royal Highness Igwe Colonel Christopher Mogharu isu second officer Igwe n'Iradio Ibezomudo asị na onye na-achọ udo nya ka udo gadere Igwe n'Ibezomudo obi nwanne
Ese
Ibanya melukeji malonyo n'obodo. N'ezienu ụfọdụ kpatara ego. Fanetu ọnụ na-aba na fabụ nke a na fabụ nke ọzọ. Mana o nwere onye fanye nwụrụ aka n'ọnụ. O nwere onye faba nwụrụ ọgaranya n'ọnụ. Mwesio Ibo onye na-etu ọnụ na-aba mba n'inwere ego. Ọ bụ na ọ dịrị gị izi ya gba village gị fence ka ikwelu n'inwere ego. Yes sir. Odogwa buro nonu kitinu. Odogwa buro gaine mu. Ibonye meluka no kusinu. Ekwe nonu kitinu bula jambelo. Ibanye meluka nekunu. Ibanye nemekeji malonyo. Ibanye nemezi lobodo. Oranya keji ekwenye obunu. Anasesa vana kitinu. Odogwa buro nonu kitinu. Onya kwasili nekwa fanu. Nese no nwele ivone manu. Onya kwalobu nation. No nwele ivone melobodo. Anazozo melora na kitinu. Anazozo wana kitinu. Anazozo mili na kitinu. Omili no welu ndi onezolunu. No welu ndi obalulunu. Onye kibasi lulu. Oranya kamu na junegunu. Ibonye melukeji malonyo bu n'obodo. Abateze ni mo obodo. No welu ndi ejibili. Adi nemelo bodifo. Ibe fa nemelo bodo. Oranya ka nekunu. Ufadu batalegonu. Neno nwezenye fanyela kanu. Ibateze nezinu no. Agune bunu nimbe fanu. Ezoku na fana kwalilio ulanu. Ufade jego bodo ibonu. No were ndi fa bogotelu. Ifanye meluka ni. Ufadu jizo kwa dichiche no na government no. No were ife fa menwulo bodo no. Ufadu jego sineti wenata no. No were ife fa menwulo bodo no. Ufadu bugolu govano no. No were ife fa menwulo bodo. Ufadu busi president yo. Nesenu na weri veva me ulo bodonu. Abateze nezinu nonu. Ufadu jizego nenu wanu. No weri veva me ulo wanefano. Alele. Ifonye meluka no kawanu. Inemejo nenezu na chukumanu. Inemezi manu na chukumanu. Ifonye melukeji malonyo. Unkonye balu no kochi nenu wanu. Aranya koganya nudu minin. Ifonye metalo nenu wanu. Aranya kejebe ibenu. Aranya kayebu na galuchi yenu. Ifonye melukeji elotonyo bu. Ifonye meluka nyine kunu. Ifonye meluka nyine. Emebe meba malodogu. Ifonye meluka nyine. Ifodogu na menu koji bulodogu nu. Ifonye meluka nyine. Odogwa burozi nonu kitinu. Ifonye meluka nyine. Omelo rabu rozi nonu kiti. Ifonye meluka nyine. Ifonye meluka nyine.
nu waboyi sefu silunu vanu feseturulia waboyi webe vali manifonye melu keje loti yenu alele abusonye kinye lakanu onye kimelobulu madu nukamu na juo nenu adekuro na kitinu emelia ibanye melu nenu wanu keje loti yo ibanye melu keje akunyugo abasasanu wagomel ibanye melu keje loti yenu ibanye melu kachukuja ku ukonye balu no kochinu neko ganya nudu le tesenu makechinu nesenu nechiebuka onwe kolonyi nye lakanu eluzetu watu wali akonyelu gakanu nyakamu neku alele makanonye nazo batozu oranu no welu ndonye lakanu onye nazazi deju nonu no welu ndonye lakanu onye nazozo ka omenu no weli fonne no anekuzu na ngiti kamu na junu ifonye melu kanine kunu ifonye melu kanine anazazo komena ngiti nu ifonye melu kanine onye neku weli fonne na mesinu ifonye melu kanine ifekita jeso nyafukunu ifonye melu kanine obagabo nonu ganyonyunu ifonye melu kanine ifonye melu kanine kunu gadili manu chifatsandu wigwilonu onye nweli fenu abato suwara nidu sanu ezomogo ojane mogo dogunu ojimote mogo nigadi andi melu viseri kanu andi populo bodo yibonu nesena fakalila kalinu ibanye melu kanekunu andi bili moteri kanu andi zulu na kwukwo andi lulu no na ferikanu ofumbaja ne mofulo ogwebulu no kuzu ayaka one of Igbo land ezomogo ni sobili anointed below dogunu nesena malika mali ifi meluka muna ko wane gunu no iduso anulum ni ne mogo wefunanya wekwelunu andi jula jufe kwetegonu andi kwele kwefa kwesilike nibo mogo ifi meluka nekunu kanyitwa ni yezo mogo kanyitwa ni yezo mogo kabule kumu weso benwane munu onrebu uche no kafu wiper oni buso omeloro yino mambala numiso honorable commissioner for trade and commerce Anambra State wiper o ezi bonye mbagozi no gadilege ma ezo mogo odogu nwanyi jide bube na government na edo so kabaniru no jadiri anu kabulego muso be nwanne munu nwachi meleze n'ọkụzi odogwu ọkụlọ kalisia n'iso ọkụlọ Igbo niile isi na wagụ wan n'oyi na ọmambala meyo oyi na ọmambala n'iso Mr. Chigozie Modozie Nedoso Ebu Chairman ọkụzi youth home and abroad Ebu Chairman ọkụzi park n'ọgabalị ọga imelu mnego erika nne adilo na fa basili katanu nese na chukwu jula junu ijebe no gadili gi mo onyomo ofo nwata di lenu asino gboloko okoko ka nwata gbolunu mana obasio
n'ọbụ Chineduyi iwe kalịsịa ọmọngọ gọvanọ kabulego m wesobenu n'ihe obu eze odogunu onye amudene dalụnụ ezigbo onye ọkụzi blibogadanu show promoter mu nidu sọnụ ọgị imelu m ego erikanne connection inyelu m n'ọkalịla akalị ife onye melu ka m na-ekwu n'ego kabulego m wekene n'ezigbo nwanne m n'ọsọ n'ezie na okosisi na ọkụzụ mokoloni dụsọ ọkwa mbọsị abawaluji n'iji 1000 wee melụ ọmarụ wee kwelu n'igbo eze ọmọgọ m n'egwu gaba n'iru n'ịdụsọ mokolo ọkwa ikwelu m nkwa na ị ga-ebunye m ụgwọ egwu m isi na oluo na Disemba na ị ga-emelụ m ọgọ wee pụrụ anya eze ọmọgọ gaba n'iru maka na onye chadịrọ n'izuzu n'ife a na-agbakwuru m ya andị iloyi na fa na-eme na nkịtị kabulego m wee sobe nwanne m nụ ọbonye ka mụ kene n'odogunu dọtikịnesi na Filipinu onye ọma na iduso onwelu mmadụ ka o nwere ego na mụ kwelekwe na mụ nwere ihe wee kalịsịa sisi nji wee mali inu ka iji mebelu m ọgọ wee kwete onye ọma n'isobili Igbo bụ akali ya garụ odogu na Philippines n'iduso Don Thickness n'iduso akụba ndị eze n'Asia akụneti wilo 1 na ọkụzụ n'iduso ezigbo nwa mkpụrụ onye kwuru na nkwele ọkụzụ mkpụrụ onye kwuru 1 na ọkụzụ eze ọmọgọ gaba n'iru kabulego m wee kenenu Mr. Uche na Polo Mobi n'iduso kalịsịa na Dubai alụsị mmiri n'igade ọbatifa dị 1 n'oyi n'ọma mbala onye ọkụzụkọ megaba n'iru na ọ ga-adịle gị mma Domboshie Arab money n'isi eje udogu n'iwele elibe agụagụnụ ana ama aka Igbo bụ akali ya garụ oke nwa n'iwele oke Igbo bụ Domboshie n'idu sọnụ onye nwelu mmadụ enweghị ego na anyị hikwulie enwelu gị nwe kwetelu eze ọmọgọ n'iso na kalịsịanụ Domboshie n'ibu kalịsịa eze ọmọgọ gaba n'iru iwesi m kenelu gị Chief Dr. Chukwuemeka Okonkwo nwata na eze 1 n'uli imoni kalịsịa ego yi kalịla akalị kọmpini si gị kalịla akalị aga m ekwu na alụ na alụsi ego ofu nwa jibula na efi n'uli gaba n'iru yes ka mụ kenenu kino odogunu oji ewu eme ọgọ kino dalụ n'iduso kino asị na onye chadro n'izizi n'ife a na-agbakwuru m ya ife ndị ilo lụrụ n'isi ga-agazi fa wee bebe alịlị lezienụ na ndị ilo nọ n'ọsọ kabulego m wee kenenu Abaka Njamina udogwu ego n'iduso akwala joint na ọkụzi blibogada n'iduso ebe anyị na-eli oke olili ebe anyị na-alacha aka akwala gaba n'iru n'iduso nenu na Chukwu kwu n'azụ kabulego m wee sobe nwanne m nụ onye ọ ga-adịghị mma onye ọma n'osobili aka Igbo onye ọgbọ Chief eze ọmọgọ n'iduso isi m kenelu ihu ezigbo nwanne ndị ifulu n'anya eze Chukwu ike eze ego n'ụmụọra mozu niile eze ọmọgọ n'iduso onye ọcha bịala ụwa na-eji gaba n'ihu kabulego m wee kenenu ifi melu m n'ego ka mụ na-ekwu n'uhu ọbonye Mr. Emmanuel Nwabuncha Akabike nwa Akabike n'iduso isi m kenelu gị si mba nọrọ nwaanyị ọma eze nwaanyị ọmalịcha nwaanyị n'osobili anne m ụlọ ọmụmụ gaba n'iru
Ibanye melu kanyi na kọwanụ ọ bụrụ okonyera na edenu ifi melu kanyi na-ekwunu andị nyela aka kanyi na-ekwunu ifi lulu n'obodo kanyi na-ekwunu ife sọkwa gị bụlụnụ meze n'anya chọrọ ịmanụ ife melụnụ kanyi na-ekwunu n'obodo ife onye melu kanyi na-ekwu aburo konyera ne denu nenu odogwa buro nonu kitinu odogwa buro ga inemu Subudum Alaba Ekura Okwano presi mo para Nwamru n'olu Fanbo No pepo Akuninde demrumu DJ DJ Classic Kashat King Ifeana Yochukwu Olisa Ọgbọwala anyị akpa ego ka ego anyị gbawazi ego baka maka na ụbaka kụ aka onye ọbụla gbaba n'ọfịa anashọ anatụtụ maka na ọkwa ifeọma ka onye ọbụla na-achọ nwoke na-achọ nwaanyị na-achọ hayakata maka na onye chụta kalaka ya n'ụwa ekekele uwe si na ya gozie gị igolibe nwanne m ekele ọrụ eke ife onye ga-abụ n'ọbụ Chukwu malụ ekele ọrụ eke ma ga-emena na onye ọzọ melụ oyi m ịchụta kalaka Chineke agbapụla ya ego oyi m ịchụta kalaka ego ga-agbabazi ego maka eze oyi ịchụta kalaka n'elu ụwa ekekele ụwa gbapụla ego igolibe oyi m imebi ife chi gị chọrọ achọ eze oyi m igolibezie ego ga-agbabazi ego maka destiny might be delayed but can never be denied. Akalaka nwere ike igbu oge mana ọ dị adịgide ụkwara oge ya na Chukwu Olisa biko tiwala m udu ego ka ndị nụka ibe m ha dịrịọ ka nnarị Chukwu Olisa tiwala m udu ego ka mgbabaka ụbaka na-agba n'udu mmiri ma na-agba n'ọkọchị maka ụbaka kụ aka onye ọbụla agbalụ baba n'ọbịa Chukwu Olisa tiwala m akpa ego Chukwu ka mgbabaka ụbaka na-agba n'udu mmiri ma na-agba n'ọkọchị maka ụbaka kụ aka onye ọbụla agbalụ baba n'ọbịa
kụbaka maka na ọ bụrụ na ụbaka gba ọ na-agbara onye ukwu na-agbakwara onye nta ego ụbaka bụrụ ego ụmụ arọ ọ bụrụ ego eji egbo mkpa ọ bụ ego eji enyere ọrụ obodo aka ego eji enyere ikwu na ibe aka ego eji enyere ndị ogbenye aka ọkwa ya ka m na ya olisa ezi enyi m gee ntị ka m gwa ịma na ụkpaka bụ ife ọma osisi ụkpaka bara nnekwu uru akwụkwọ ụkpaka bụ nnekwu ọgwụ mkpụrụ ụkpaka bụ ọgwụ ọbara Igbo bụ Igbo ịma na ụkpaka bụ ife ọma aka nji ayọ Chukwu kere ụwa ka m gbawaka ụkpaka ka m nyere ndị obodo aka oyimolu etọnụ gị eze oyimolu etọnụ gị ego ụwa bụ tọmba ịtọrọ Olisa agbapụolu ya akụ gị ego gị agbabazi kụbaka ego gị agbabazi kụbaka ha agbata obi gị aṅụrịa ha na-etuzi gị ọkasị akasị mgbe ahụ ịzawazi omere ọrụ faya etuzi gị ụkpaka ego oyimo ịzawazi ụkpaka ego ka nje kelezie anụnụ ndị ego fa na mgbakọ ụkpaka onye makụ na-edemu New King na Thailand DJ akụbij ego gị na-agbazi ka ụkpaka ọbọlụ ka ise eje ebe nata egwe ọlụ Kashat King odo oyime onye were gị were mmadụ ana m akpọ gị ọgbata obi maka ịbata obodo amụrịa akụnede mụrụ akụnede mụrụ ezi oyi m na-egazi ka nje kelezie ezigbo ọgwụ aka ma ọ ya dịrị mma ebe ka m na-ejezi ka m jebeze na Switzerland onye ka m na-ekene Chibuike Kinsili Metusola onye ọma na Switzerland former vice president and former secretary Igbo State Union na Lusana, Switzerland, financial secretary Royal Brothers International Association Okwakunwanwe Fit My Leg Collection Fiko Nambu Igbo State Iseje Ekene rebu metu sola Fit My Leg Collection Isewe video Ego gina bazi kumbaka Metu sola ne adio Metu sola Fit My Leg Collection Isewe video Ego gina bazi kumbaka Metu sola ne adio Keduzi maka Lolo chijiri joy ma Mrs. Chinwe Metusola
Nwanyi kibe ya ma Achalugo wine the special one Iwesize mukenezelo Anayo opara Podoski na Switzerland Onyego Ikedru kiseje Ikedru nkedi ni Imo State Podoski Podoski Onyego na Swiss Imanego gina bazikwa kupaka Metu simukele Safa Madumere President General Amwimo Town Union Onyomi Jule Mogo JTF Odogwoya Balugo Ifineme Nayana Fia Metusola Simkene Metusola Fit my last collections It's a web video Ego gina baziku baka Metusola ne ade Kanje Kelesie Anyaba Elias Okanume Okwa Zurich Kedi na Switzerland Ebe ahụ isi apalike Na-apịa Odogwu Okanume Ọbụla alụ Metu Sola Onyoma Metu Metu Sola Fit my last collections It's a web video Ego gina baziku baka Metu Sola ne ade Metu Sola Fit my last collections It's a web video Ego gina baziku baka Metu Sola ne ade Metu Sola ne ade Ego gina baziku baka Kamburagu weche besieno Kanje beno nitili Kanje kelenu ezion Eze shidera Liva ichinyerugo Agbogugu kiseje Nkedi na Enugu State Oya Remano Himanego gina baziku baka Subudu Ayaba Ekubag Kamburagu muche weze na China Onye kamne kene Kisi dala kwem Powerful na China Yezigbo kwa kamoya dream Power Andy Ventures Yezigbo onye go na China Ibare liwa gwagwe Imanego gina bako baka Imana musrike Na Igbo Nke dị n'Imo State Maka ifo mi na-eme Ya ka eji wenyezie gị Treasurer of Royal Brothers International Nwanne akụ na Igbo Sadoni Alakwe
fine boy. No people. Prince. Imokara. Ekele yo. Kedusi maka. Oji to Frank. Capital West. Odina wata Bozako. Kembo. Na Tawambiri. Njaba local government Imo State. Onyama na Philippines. Odogu na Istanbul. Manego gina wako baka. Ibalege jenye lobo daka. Berembo. Yebo buno siaputa. Saga nenyegia. Maji kuru maji. Makanonya nenyenye. Yaka chuku nenye. Give. So you receive from the Almighty. Hayakata. Run. Kalaka inuo Wakanoya chuta kalaka ya nenuwa Ekekelu sina ya gosi egi igolibe Wanemo ekele olu eke Ifonye gabu nobu chuku male Ekele olu eke Mangeme na nonyo zomelo Oye mi chuta kalaka Chilega mapwena yubego Oye mi chuta kalakai. Yes, I chuta kalakai nenuwa. Ekekelu amapole kuwego igelibe. Oye mi mebi fechigi chalacho. Yes, I mo igelibe sien. Egoge ababaze kubaka. Chukoli sati wala budwego. Senu walo walo Adize ki bolo kwa wele Maka no satago peji Haye mama Haye papa Hego mama wala kubaka Hego jenyero budaka Babaze bokwe Ubaka na banu dumi Ubaka na banu nokoshi Hakwaka bayeno Is your boy DJ S Shine Best International.